Bismillahirrahmanirrahim. N'aha Chineke, onye amara, Chineke onye udo. Udo na ngọzi nke Chineke dị n'onye isi anyị na onye ozi anyị bụ Annabi Muhammad sallallahu alaihi wasallam. Ndị be anyị na-ewetara unu nkọwa hadith nke abụọ site na ime akwụkwọ Arba'una Hadith nke Maazị Imam An-Nawawi dere. الحديث الثاني حديث كابوة عن عمر رضي الله عنه أيضا. أنا تقرانكا ستيناكا مازي عمر شينيكي نوينيا شينيكي كوينيا قال إبو كروسي بينما نحن جلوس عند رسول الله صلى الله عليه وسلم ذات يوم. Ofu mbosi ha n'ọdọ ha na onye ozi nke Chineke onye amụma ya. Ofu mbosi ha ncha n'ọdọ ọ na-akụziri ha ihe banyere maka ofufe nke al-Islam. إذ طلع علينا رجل شديد بياض الثياب. Onwe nwoke machapụtara, nwoke dapụtara ha. Nwoke a na akwa oyi na-arụ dị ezigbote ọcha. Shadidu sawadi sha'r. Ajụ isi ya dị ezigbote oji. Nwoke onye ọbịa anyị adapụtara ha. La yura alayhi atharu safar. O nwere onye fụrụ ihe ịrịba ama na onye a si njem. Ịma na onye ọbụla gara njem, ọ gara n'ọkpa, gara ọtụtụ njem, na ị ga-afụ na uzu ga-adị na arụ onye ahụ maọbụ n'ọkpa ya. Onye adapụtara ha, onye ọbịa anya, o nwere ihe ịrịba ama ị ga-afụ na arụ ya nke ị ga-eji wee si na nwoke a gara ọtụtụ njem tupu o rute ebe a ọ bịara. Wala ya'rifuhu minna ahadun. Ọ sịkwa na o nwere onye mara nwoke a site na ime ha ncha n'ọdọ ebe ahụ. O nwere onye nwetara nwoke a sị na ya mara nwoke. Hatta jalasa ila nabiyyi sallallahu alaihi wasallam. Nwoke a gagide gati oge nwoke a rukwuru onye ozi nke Chineke ọnọdụ n'ebe onye ozi nke Chineke nọ. Fa asnada rukubatayhi ila rukubatayhi. Nwoke a gbagọọ ọkpa ya n'elu ọkpa onye ozi nke Chineke. Nyanwa bụ ọgbagọọ ọkpa ya n'ọdọ nọkwasị onye ozi nke Chineke ebe onye ozi Muhammad sallallahu alaihi wasallam nọ. Nwoke a jụrụ ajụjụ sị ka onye bụ Muhammad, ka otu si ma na onye a bụ Muhammad. Ọ gagide garuo n'ebe Muhammad n'ọdọ, ọgbagọọ ọkpa nke ya n'ọdọ n'ebe Muhammad n'ọdọ sallallahu alaihi wasallam. Wa wada'a kaffayhi ala fakhizayhi. Nwoke a chiri aka ya wụkwasị n'enu apata ụkwụ ya. Ọnọdụ ọ gbagọrọ ọkpa ya, chiri aka ya wụkwasị enu apata ụkwụ ya wee na-ajụ ajụjụ. Waqal. Nwoke a onye ọbịa anya wee sị, ya Muhammad, o Muhammad, akhbirni anil Islam. Gụkọwara ya akụkọ, gụkọwara na ya ihe bụ al-Islam. Nwoke a onye ọbịa anya na-ajụ Muhammad onye ozi nke Chineke ka ọ gwa ya, kọwapụtara ya ka ihe bụ al-Islam. Biko ndị be anyị n'oge ntị n'onu kịta, anyị ga-agụpụta ihe onye ozi Muhammad sallallahu alaihi wasallam zara onye ọbịa anya abịanụ na-ajụ ya ajụjụ banyere maka ihe bụ al-Islam. Na anyị nụọ ya, anyị ama n'ihe a bụ ihe bụ al-Islam. Faqala Muhammad sallallahu alaihi wasallam wee zaa nwoke sallallahu alaihi wasallam, ọ sị ya, al-Islam, na ihe bụ al-Islam bụ an tashhada an la ilaha illallah. Gịnwa ịgba akaebe na o nwere ọ dịghị chi ọzọ a ga-efe karịa Chukwu okike abịa mụra kerenu kere ihe niile. Wa anna Muhammadan Rasulullah.
nakwa ịgba akaebe na Muhammad sallallahu alaihi wasallam bụ onye ozi nke Chineke ka ọ bụ. Nke a bụ ofu. Ịgba akaebe na ọ dịghị chi ọzọ a ga-efe karịa Chukwu okike abịa mụrụ akere enu n'ala, nakwa na Muhammad bụ onye ozi nke Chineke a. Nyanwa bụ ihe mbụ na nja ise ji Islam. N'ime nke a, na anyị chọrọ ka anyị kọwapụtakwa ya ọzọ otu Quran si wee kwuo okwu a. O nwere ihe Quran kwuru banyere maka ịgba akaebe na Chineke dị ofu, o nwere onye ntịta, o nwere onye enyemaka, nakwa na Muhammad sallallahu alaihi wasallam bụ onye ozi ya. O nwere ihe Quran gwara anyị banyere maka ihe a. Anyị ga-enweta ya n'ime amaokwu nke a na-akpọ Ali Imran, maọbụ n'ime isiokwu nke a na-akpọ Ali Imran na amaokwu nke 18, ebe Chineke na-agwa anyị sị, Shahidallahu